ọ Kpakpando ka ị na-ekiri anyị na ọfụma afọ Igbo Chineke gọziri na-achọkwa ọdịmma ndị Igbo anọgoro ebe a na-ekwu maka ọkammụta Dr. Dozie Okolo Dr. Chukwu Okolo ọ ga-adịrịrị gị mma Chineke gọzie gị nnọọ nke mbụ bụ ihe na-eme na Naịjirịa ugbu a ndị Fulani na ndị na-echi efi ogbugbu na ihe niile na-ada ndị ọbụla na-eti mkpu a na-achọ ka ewegosiri ana na mpaghara na Naịjirịa dị iche iche ka ihe ndị na-echi efi ka ha nọrọ ebe a na-echi efi mana ndị mmadụ ndị mba ndị ọzọ na-aba ndị na-ekwu na ha ewere ana a ga-enye ndị na-echi efi mana ọ na-atụ anya na ndị ọchịchị ana Igbo dị iche iche dịka gọvanọs na ndị ndu ndị Igbo dịka ụnụwa ewere onye na-ekwusi okwu ike gịnị kpatara nke a ka m bidogodi na-esi na ọ bụ na-esi na ndị dịka anyị adịghị ekwusi okwu ike ya bụ ndị oyibo na-akpọ human rights activists ịma na ọnya bụ na m ga-asị na ọ ga-abụ na ede enwetacha ozi anyị na anyị ga-akpa ka ị ga-esi na-enweta ozi anyị ọfụma anyị edego ọtụtụ ihe merie mkpọtụ nke ka nke ndị obodo dị aṅaa na-eme n'ihe anyị kpọrọ South East Based Coalition of Civil Society bụ nke onye ndu anyị bụ Emeka Umegbarasi mụnwa na-ede akwụkwọ na ndị otu afọ ine nke anyị emego nke a anyị emegokwa ọtụtụ ihe n'ụdị ahụ mana o nwere ebe m chọrọ isi wee jide aka n'ihe gbasara ndị na-achụ efi na ndị be anyị. Obodo a akpọ Nigeria bụ obodo nke ndị Britain goghara n'aka ndị Potokiri ndị Portuguese ndị Potokiri ndị ha lesikwa n'obodo a maka ịna-anya n'ihe gbasara ka obodo si wee dị ka ha si wee dịbụ a na-akpọ history n'olu Igbo ịfụ na mgbe gburugburu anyị na ndị Potokiri na-emekọ anyị na ha na-azụkọ afịa asị ndị oyi na oyi ewee lue mgbe ndị China ndị a na-akpọ ndị Byzantine mgbe ahụ nwetara egbe ndị Europe wee fụzie n'ụwa na ihe a ga-eji wee merụwe mmadụ ha wee bido wee were egbe yiwezie egwu ndị gị na ha na-azụba afịa ha bịa sị gị ngwa afịa anyị na-azụ maka o nwere ihe dị na be ha mana Chukwu gọziri anyị ebe a ka ha sizi wee nwee ndị a na-akpọ Royal Nigeria Company ha wee bịa n'obodo a wee gokọrọ obodo a n'aka ndị Potokiri anyị na ha na-azụba afịa mgbe e nweziri na 1884-85 Berlin Conference ebe ndị Europe nọ wee kewasịa mba Afrịka ndị keteziri ebe a bụ ndị Britain ha wee jee zụgharị obodo a n'aka ndị Royal Nigeria Company nke onye isi ha mgbe a Tubman Goldie George Tubman Goldie o wee bụziala onye isi ihe ndị ekwutuchi arụta ihe niile aka bụ ka ị wee ghọta nsogbu ndị ihe obodo ha ka ebe obodo ha si wee bido na ebe nsogbu ha dị so mgbe ha nwetaziri ihe akịta ihe ha meziri bụ ha achọzie hafụ obodo a as ebe ụlọ akụ ha investment ha n'ọnụ oyibo so ha wee mewezie ya n'otu a o wee bụzie na ndị Britain wee na-achọzi maka inwe ebe itinyere akụ ka obi ya na ebe a ka obi gị na-adị and ndị ga-ewe ọrụ ebe a bụ ndị ga na-elechite anya gị ihe gbasara gị ga na-adị mma ọ ihe kpatara na mgbe ha bịara ebe a ha fụ na ndị be anyị siri ike mmadụ bụ ndị Igbo obi adọrọzi ndị Britain mma maka na demokrasi ha sị na ha na-eme nke ndị be anyị ka nke ha wee bido wee hibe egwu wee gụọ ndị mmadụ ha sịwazi asị gbasara ndị be anyị ofu n'ime asha ahụ bụ na Igbo enwere eze mana tutu ha bịa obodo a ndị nri mgbe etego ha chụara ya na-enwebe eze nri ihe ndị mmadụ na-ekwu mgbe ebido gụwa eze nri enwegoro bụ ihe dịka 9 BC dị before among Christ mgbe anyị wepụrụ eze mana mgbe ha bịaziri ebe a ha sị na enwerezi eze oluo na 1912 ha wee mee intimidate
eze nri nọ mgbe ahụ a na-akpọ eze nri Ọbalike wee si abịa n'Ọka bịa sị ndị niile ọ na-achị na enwerozikwa eze na Igbo enwerozi eze na eze anyị bụzi Queen Vicky bi na Befa. Mgbe ife niile a na-eme fanụ nefu anya na-ekiri ndị ha na ha ga-eme ha makwara mgbe ahụ na n'ugwu Awụsa onye a na-akpọ Lord Harcourt ọ bụzi afọ ya ka eji mee Port Harcourt bụbu Igbo ọcha ha were afọ nwoke ma wee si na ya afụgo na di na ya chọrọ ịnụ di na nwunye ya na Lord Lugard na ha na-abụ chọrọ ịnụ di na nwunye ndị mgbago ugwu na ndị ndịda na ha na-anụ nwaanyị nke ndị mgbago ugwu asị di anụnye ya nwaanyị ndị mgbada maka na di ha enwere ihe ma nwaanyị nwere ihe a ga-eji wee na-eri echiche ha ji wee tinye obodo ha mgbe ha mere onye ahụ ha mere di mgbe ahụ bụkwa mgbe o nwere onye na-atụ aka dịka achọ ime ịtụnye aka vootu onwere nwaanyị ga-apụta na be ha ndị ọcha a na-ebecha kịta na ha afụka nwaanyị n'anya ọdịmma nwaanyị na ọdịmma nwoke nwaanyị adịghị mana ndị be anyị nwere ije n'Igbo mgbada ebe Ọnịcha na Igbo Aniọma ịfụ na ndị be anyị n'ebe a nwechara ọmụ bụ eze nwaanyị ọlụ ya bụ ichekwa ụmụ nwaanyị na ụmụaka enyere onye ọbụla ọnọdụ ya ọfụma ọmụ wee na-anọ mgbe ahụ abịakwa n'ụlọ o nwere ibe a na-eme nwaanyị nwere ọnọdụ nke ya ihe mere na ọnọdụ ahụ bụ ihe mere na ụmụ nwaanyị pụtara mgbe ndị ọcha bịara isi na 1929 n'obodo anyị adọrọ na a ga-anawa otu isi ụmụ nwaanyị si n'obodo nke ọha nwa bụ ndị gbapụrụ ha ihe ha egbutọ ndị ọcha ha na-akpọ ya aba woman right. Ihe ndị akọwa ya bụ ka ị wee fụ ụdị nhazi obodo anyị nwere tutu ndị ọcha bịa wee bịa mebie ya maka mgbe ha fụrụ na anyị na ọnọdụ anyị siri ike ha sị na ndị ha ga-enyekwa n'ọchịchị ma ha na bụ ndị ugwu ọnọdụ ha na-enwere ihe nke ha bụ onwe ihe ha nwe ya bụ ọ bụrụ na ka esi ekwu inwe kọmpanị ndị ga-anọ na bọọdụ gị bụ ndị like ndị ịtrọs ihe ndị ọcha mere wee mee ndị ugwu ha nọ na bọọdụ ya mere na onye a na-akpọ Sadona of Sokoto Ahmadu Bello na 11th October 1960 ka o dere na pilot newspapers o wee si n'obodo a na-akpọ Naijiria akara ewube ọhụrụ ọ na-agwa ndị be ha n'obodo a ga-abụkwa ụlọ ana nna nna ha ochie ebe Ottoman Dafodio makwa na mgbe Ottoman Dafodio na ndị be ha ndị Fulani bịara obodo a bụ na 1804 onye mana ọsịsị anọ ha ga-ewere ebe ha ga-azọkọziri ebe niile ka o si wee dị ha bịara n'ugwu Awụsa wee chụpụ King Yamfa bụ eze ndị Hausa wee baa ha n'okpuru wee jide eze akwa onye ha si na onye ha wee bịa na-egburu ndị mmadụ na-aga na-azọrọ ala ha na-eme ya ọchịchị ndị ọcha ekwerọsị mgbe ha na-agbadata na Benue tinyekwuo na ndị Benue nyere ha nsogbu mgbe ha mechaziri ya onye a wee na-asị ndị be ha n'obodo a ga-abụ ana ha makwe ka ndị Igbo wee nweta onwe ha maka na ha afụgo n'ọrụ ndị Igbo ga-abụ nsogbu ha na ha ga-eji ndị ha kpọrọ ndị mpempe obodo a na-akpọ minority na ha ga-eji ha wee mee ka echiche obi ha wee meso o mere afọ isii ọgụdawa ndị mpempe obodo a ka ha ji wee gbupụ ndị Igbo ịgba ọsọ na Kano na mgbago na anata Igbo na Makọdị na Boko ebe ebere gị onu bụzi alụ sọsọ arụ gị gbada ibe ndị Naijiria mara ọbụla ọbara Chineke mere ọbara mmadụ ọ bụrụ obere ife ebe iwufuru ọbara ọ bụrụ na ịkwụrụ a ga-akwụnata ụgwọ ọbara awụfu n'uche m a na-akwụ ụgwọ ọbara ndị Igbo awụfu na Benue kịta and ịgbara ka ọ ga-esi wee mee o nwere ego akwụkwọ Baịbụl ọfụma o nwere ndị ọ kpọrọ ndị na-akwụ ụgwọ ọbara egbu ọbara o nwere ndị ekepụta o nwere onye bịa mara Chukwu na-agba ka o si eme ya ndị ahụ ga-apụta kịta ihe ndị Fulani bịara na mgbago ebe a na-akpọ Middle Belt kịta bụ ịbịa kwụ ụgwọ family mana n'uche nke m ka m na-ekwu anọ n'eziokwu n'uche nke m mana o nwere ife bụ eziokwu anyị kwesịrị ịmụta n'ife a bụ na-agbanyeghị na ha na-akwụ ụgwọ anyị ama nọkwa wee na-ekiri ha maka na ha wago anyị wakpa ha gago anyị okwu ha nọ ebe niile
onye ka mgbe a na-asị na ha chọrọ ime cow colony m sị ka ezi colony nke ka n'Enugu steeti asọsọ emere m study mụ na ndị otu m anyị mụrụ ihe gbasara ebe ha nọ na ka ha si wee nọ ịmakwa one ha dịgodi n'Enugu negodi ha nọ n'Oji ana ebe ha na-anọ bụ ebe ọ ga-abụ onwe ka ihe si dị chọọ ịgbapụ ha gbachalụ gị n'elu ụzọ ọfụ ahụ na-esi eje Nsụka ịgafecha ugbo ha nọ ebe ahụ o nwere mgbe ha bịa na-atọ mmadụ ebe ahụ n'ele anya ị na-eje Abakaliki fanụ ị na-eje n'ụzọ Port Harcourt ị na-eje ka ị na-eje ụzọ Enugu Port Harcourt o nwere ebe nke bụzi befa ọ na-abụ fanụ gire fanụ chi ụzọ n'ụzọ awara awa n'ihe awajiri agbawa n'ọfịa gwa m ebe fanụ hụ n'ala Igbo n'ihe nna anọsọ famazi ụzọ ime obodo mụnwa aka amakwa mgbe m jere mere ụzọ ime ọfịa niile ha nọcha ebe a mana ife nna achọ ịgwa gị bụ na ụdị ife a da-agụ izu n'afịa ụdị ife a bụ ife anọ n'ime ụlọ eke nkwụcha ebe nna achọ ịkọrọ ịbụ na ndị Igbo ndị obere ka anyị na-ekekwa nkwụcha maka na o nwere onye ga-anọ egbuo nwanne ya gbuo papa ya gbuo ụmụnne ya ọgbakịtị ifere mgbe fabia na n'Igbo ife dị njọ bụ na a gwasịrị ndị na-achị anyị ife ga-elu abalị ise na ndị a na-abịakwa fasị na asị mechaa chairman local gọọmenti ụzọ ụwa mgba wee jee wee kpọọ ndị Fulani bi na saịdị fasị na ha chọpụkwara ime iwepụ olu mana anyị agbawepụzi maka nke anyị oge ụka ha mechara ya taatụ na ochie ha medite ka ị wee mara na o nwere ofe ife mmụtara n'akwụkwọ Salman Rushdie ọ sị na ọ dị Satanic Verses ife a bụ na ndị na-akụ isi ala ọ bụ ezigbo ife na ntọrọma ala ịkụ isi ala na isi asị sikpo onye ọzọ na-ada akụ isi ala ka ị wee nweta ife iche na ife ị na-eme chukwufa ị ga-anọ n'ala eze sofa nwee ike siala ya asị ma ị na-adụfa meanwhile ọ bụrụ o nwere ife gbasara Chukwu mana n'ezie n'anya na omenala anyị na ala Igbo si mmadụ esekwa asị n'imere alụ abịazịa ndị ụka wee bịa ofe ife ahụ wesịgasịkwara ụdị asị a na-esekwa asị jee n'ọkụ mmụọ mana ndị anyị na fanọ asị ga-esi asị wee sigide wee sigharị onye a uche wee na ị ga-eje n'anya n'igwe ma ọ bụrụ na ị na-asị ya ka ị wee nyelụ ntọala ifefa na-eme na okpukpere ha aka ife ọnụ onwe ka ọ dị mana gịnị mere ihe anyị ji achọpụta ihe a na ndị mba ọzọ dịka nke iwere ana ihe ha ka e wee hazigharị obodo nke a kpọrọ cow colony ndị ọzọ apụta na-aba si na ha werekwa ana mana ndị niile bụ gọvanọ ala Igbo ọ nso nso ka aka na-achị Abịa bịa kagbuo si na ọ bụkwara nke a kwuo ya hoo ha na ikpeazụ na ya na adịghịkwa mana ndị ọzọ ọ na-abụ ihe na-eme ka ndị ọzọ na-aba na-ahazibe ha anyị ewere onye gbara ọkpụrụkpụ na-abara anyị icheta nke mere Nnamdi Kanu ọ rụchara rue ọ bụrụ oge onye Yoruba Fani Kayode Fayoshi ha sizi ebe niile Onuwa jekwara mana ndị na-achị achị bịara pụtasị ka a kagbuo ihe gbasara IPOB na-achị n'ala Igbo ya mechara nzukọ sị ka a kagbuo ya Fulani herdsmen na-eme ewebeghị ndị be ha ndị gọvanọ si ugwu North kwugoro si ka akatọ ha si na ha bụ terrorist gịnị na-eme ndị Igbo ọ na-eji abụ ụdị ihe a mee ndị Igbo ga-ebu ụzọ ka sịkwa ka emeta mba ndị ọzọ ka sịkwa na ha na-emere ndị ọzọ na aka ha dị ọcha ihe na-eme a na-eme onye chiri Arekamfu na Yoruba land bụ Gani Adams ugbo onye isi OPC zọtara oge a na-eme June 12 na ihe ndị ọzọ chụrụ ụmụaka na-echekwa obodo ha emechaa kịta chee ije na Rivers onye chikwara echi bụ onye n'ọlụọgụ gịnị mere ndị Igbo anyị anaghị ejikwa dike n'ala Igbo Nnamdi Kanu ugbu a na-efu ewere onye pụta basie mba ike si mba ka achọta ebe Nnamdi ebe ndị ọchịchị ebe ndị bịara gbaa egwu eke debere Nnamdi nwanne m nwoke ajụjụ anyị jụrụ gbara ọkpụrụkpụ dịkwa omimi aga m ebido isi gị na ndị ọchịchị
na-achị n'ala Igbo maka mbidogoro ebe mmiri nsi wee baa n'opi ụgbọala tutu anọ agha anọ o nwere ndị dịka ndị Igbo n'obodo a kpọrọ Naịjirịa e nwere ihe a kpọrọ Igbo State Union nna m bi n'ugwu Awụsa o jere n'ugwu Awụsa 1952 Igbo jere mgbe o jere Igbo Awụsa wee biri ebe a mana ọ sị m na Igbo State Union kwa ụkwara ndị Igbo niile ebe ya ndị onye bụ onye isi ya bụ onye Ọnịcha a na-akpọ ZCOB ọ bụ dike ndị Igbo fias dike ọ ife mee na mgba na anya ọkụ ụkalị maka ndị mmadụ si na ndị Igbo ewere si ife niile dị na Naịjirịa ọ bụrụ maka ka ha si wee hazie onwefe emegidezie ọgụ wee daa mgbe ọgụ daa ndị be anyị wee si n'onwe ka ife ha si wee dị ma a nụchaziri ọgụ ụdị ife mere ọsọ anyị maka ụwa niile wakporo mba ise mgbe e mechara ọgụ nke mba ụwa niile 1939 to 1945 o nwere mba ise pụtara sị n'afọ nwabụ ndị isi ụwa ka udo wee dị mba ise a pụtara sọsọ nke izizi na nke ikpeazụ ha ncha jikọrọ aka ma ofe ife bụ ọgụ ha nụsịrị ndị Igbo ọ gịnị na fasị na fa ndị a na o merekwa afọ fa nọ n'ọgụ ebidoro ọgụ na fa na-alụcha ma okpuru n'aka fa na fa chọrọzi ịfụ Japan ọzọ ka o kunye fa wee mee ya ewee tida anyị n'ala kịta ọkwa mmanụ fuel ka a sị na adịghị emenwe ha mana ọnwa ọgụ na 13 anọrọ ọgụ a anyị nwa megide ihe fuel n'aka anyị ayọghọ mmadụ na-esikwa ya esi sichaa ya mechaa ya nwere onye ayọ na ebe m kwugoro nke ife m chọrọ ịgwa gị bụ na mgbe a nụchara ọgụ ka anyị baziri n'aka uche ajụrụ ajụ ka ndị ọzọ si eme bụ anụsịa ụdị ọgụ o nwere ndị ga-afọ uche fa dị ka a ghara ichefu ife mana ndị nke anyị bụ amamọ iyi egwu ma ọ gịnị fa chefuo ọ bụ ndị ọzọ a ga-enwenata ndị a na-akpọ gọọmenti in exile ga na-echeta na anụrụ ọgụ afọ ọ bụrụkwa na ha ga-asị ka anụkwa ọgụ maka nke fa nọ na anatarọ ndị be anyị si na ọ bụrụ ndị uli edunyere n'iyi anatarọ asị ogbe ya ga amasị mana ife a ga-eme bụ asị nwanne ka anya anyị dị ya ka anya saa ife ndị be anyị eke nkwụcha ife ndị be anyị meziri ndị a wee mụọ anyị ọfụma ife izife mee maka na ine anyị fụ na ịchọ imeri ndị gị na fa nọ n'agha n'ife izi ị ga-eme bụ iwepụ ụmụ nwaanyị fa ịnụala nwaanyị fa imefe fada mba maka ike ama adịzi fa maka ị ga-ama ife niile ị kwesịrị ịma makwa na ka ndị Yoruba si wee merie n'ọgụ mgbe ọ bụ ndị Igbo nwesị ma lụchaa na Lagos ma lụchaa n'ife niile akpụ na onye fa na-akpọ Moremi chọrọ onye isi ndị agha ndị Igbo ọ bụ na akọgoro gị ọ bụ na nna gị kọrọ gị ị ga-anụ mgbe a na-asị ọgụ idu n'ọba ọgụ afọ mgbe a nọ na-anụ ya onye akọ mgbe nwaanyị afọ wee bata wee meso onye isi ndị agha anyị ọyị wee mụta na mmọnwụ a na-eti a na-akpọ odo na mmọnwụ anyị ji eje ọgụ wee mụtacha ife dị anya afa wee jee tiweze eyo ọ mmanwụ fa akafa ji wee lụso anya wee abụ onye na onye na ndị Igbo wee si oke ngwa anyị ga-arapụzi unu ndị si Ijipt ndị Yoruba si Ijipt anyị ga-arapụzi unu na ị ga-anọ n'ife mana onye isi anyị ga-abụ Ogenife ọnọrụ Ogenife a ka ndị befa na-akpọfezi afa na-akpọ Oni kịta mana Oni nke anọ chọpụtara anyị nafa n'onwe ka anyị nafa si wee ya ma ihe ọ bụla emere ọ na-abịa n'ala Igbo a wee sị na a ga-eme ikwe n'aka gafee Naịjirịa emere na ebe m kwugoro ife m chọrọ ịgwa gị bụ na ndị na-achị anyị si mgbe afa chọọ amụgwelo ụtụtụ n'ime fa amụ afta ha nọrọ ọgụ ma ndị akpọ ma ndị awakporo bụ ndị ọ bụ ndị Awụsa tụrụ ime ụfọdụ fa n'ọfa fa wee mara ebe ike anyị dị ọzọ bụ na ndị niile na-achịzi anyị bụ ndị abịa ewelu ịmana mgbe anyị dị obere anyị na-agba bọọlụ no first 11 ka eji eje mgbe anyị dị obere anyị nọ na praịmarị na sekọndịrị skuul n'ife anyị na-eme bụ anyị chọọ ije ndị a na-ewebụ prefects and ndị na-abụ prefects mgbe afọ anyị na-akpọ monitor na-abụ ndị ma akwụkwọ na ndị ma ife mana kịta ndị a na-ewere n'ala Igbo bụ ndị nọ n'anị a na-ewe dị 12 to 11 anyị eje ọgụ
ife o yiri ife ọ dị ka ya bụ na bapụtazịa ife isefa mefa ọmụwa ka emelụ nke a na mama dị na nga elu ọnọdụ a ndụ ife fancha na-eme bụ ka o wee dị mma ka ndị na-abụrọ ndụ banye n'ife gọvanọ ndị Ebonyi na-eme ife niile ọ na-eme bụ ka ọ bụrụ na ndị ugwu fụrụ ya n'anya nke Enugu mgbe e mere ife gbasara na ha na-achịkwa ife ka kọlọnia ndị jọnalist jụọ ya ajụjụ ife okwu obodo anyị na ife adịbe official na ya daa kọment ya na-ekwunye okwu na ife adịbe official so ọ na-echelukwa ka mgbe ọ dịrị official ya wekwu okwu mgbe a nọrọ anyị chetakwa na mgbe Fabia wepụ ndị Nimbo gbuo mmadụ ịsatọ Fabio na Nimbo obiatiwe mkpubewe akwa si hei na ya tinyekwala igwe okwu ka ya na onye isi ala kwuo na onye isi ala ekwerọ oje ihe akwa ndị Hausa wee jefe onye isi ala ọfụcha onye isi ala wee si ya na ị ga-ekwugharị ihe ikwu na nwere mgbe mụ na gị ọpụtasị na ndị sikwa na ya kpọrọ onye isi ala n'ekwentị na ha na-asị asị mara ọ gwakwara anya bifo jewe o chefuo na okwuburu ya chefukwe na onwe ndị a na ya nọ mgbe akpọrọ ife o wee bụrụ ibe na-ekwu bụ na ndị na-achị nke ahụ emechagharị eje kpọọ onye isi eze ha na Sokoto abịa ebe a mechaa ihe niile mere ya fechaa ya dịka esi fee ya kedu ihe na-eme ndị ife chọrọ ịkọ gị bụ na ọ dị mma ife aka m na-elu ebe ahụ so ife na-ekwu bụ na ndị a bụ ndị na-ekwesịrị ịchị ndị Igbo ka anyị mere fa na-achị anyị ndị afọ niile na-ewetara fa na-achị ya bụ fachọrọzi ịma manya na anwụ manya na adị nọ ndị wetara fa ndị fachie na ọfa weta maka na ibinye aka na aka ibinyere nwere mmiri nwere isi mana enwere ihe m chọrọ ịgwa gị anyị asịgo ndị otu anyị na ọtụtụ ndị otu ihe Igbo o nwere nzukọ ka enwere nkịta nga ejekwa ọtụtụ n'ime ndị ha sigo mba na ka esi mee na ọ dịrọzi mma ọkwa ịma na Gani Adams emelụ arụ kaka mana ka bifo melo nke gara ada ndị otu anyị ndị a niile na-achị ife ha na-achị ọ bụ ka ha ga-esi wee chi nwa ọzọ fa nwere ife gbasara ọdịmma anyị dịfa n'obi onye ọbụla agbago mana ọkwa ifo ka kịta mgbe ndị middle belt na-egbu ndị be anyị fa mana ife na-egharị ga-arịghachikwa so ọkwa ka ọ ga-esi wee dịfa onye ọbụla ga-esi dịkwa afa m chọrọ ịza ha ga-aza afa ha chọrọ ịza na nke Nnamdi Kanu ọ gbara anya mmiri na ọ pụtara maka ndị mmadụ sị Kanu adịghị akwanyere mmadụ ugwu ọ na-ege ndị okenye ntị ọ bụ gị bụ Kanu ifu ndị ori na-alapụta ndị mba anyị eri oge fasị gị bịa ana ọtụtụ n'ime fa kpọrọ Kanu jee fa kọwara ihe ife ka ọ ga-esi wee nweta ego ka ọ ga-esi wee ụfọdụ esokwa m ya jee a na-ama a ga-eme Kanu sị ọka onye a na-akụnyere ugwu dị otu ahụ ka ha si eme so ilesi anya anyị wee sị na ọ ga-akụnyere onye ahụ ihe ọ gwara ya okwuru ebe ọ mara onye ahụ na-achọ ego ọ ga-akpa ihe niile ọ kwuchara kwa ya na-eme ugbu a ya bụ na ka o si wee dị m Kanu enwerekwana ife o mere ọrụ ndị be anyị maka na ife izi o mere na ọ gbagoro anyị agba ife ga-ji bịa nke a bụ izizi nke ịbụọ bụ na mgbe a bịara ịgba egwu eke n'obodo a ozugbo a mere announce na a ga-agba egwu eke ndị otu anyị ndị ala Igbo Development Foundation jewel court ozugbo akwara mụnwa jere as plaintiff na court wee sịkwa na ka o si ada na alụ ka a na-eme na anyị ga-akpụ alụ na be anyị anyị ga-ejikwa usoro iwu ndị Naijiria mere ife na-abụrụ iwu mana anyị sị ebe ọ bụ na ya ka a sị n'iwu na anyị ga-eji usoro iwu afọ wee jekwa wee sịfa na egwu eke a bụ alụ onye isi ala kpara ka o si wee bụrụ anyị sọsọ ka a na-eme ya ndị nke a sị na fa na-achụ efi onye nyerefe egbe onye na-enyefe egbe na mma na ife niile fa ji anọ na anyị makwa ndị na-eme ya na ife na-achọ ịkọrọ ịbụ na anyị jekwa ọrụ ewee luo na 23rd of December sị na a ga-ebi ikpe anyị gwakwa George n'ime abịakwa maka anyị mecha Buhari na ndị otu ya ndị anyị gbara akwụkwọ bụ Buhari asị onye isi ala abụrụkwa asị Buhari onye isi ndị amị na ndị amị akwụkwọ anyị gbara fa fekwara abịa anyị ma ego na olili anyị saa fa ebe a na-akpọ substitute service ya bụ ije mee ya na akwụkwọ ozi anyị mere ugboro ịnọ ka anyị wee kwee ihe ha na ha ga-afụ ya George amarazi ifo George bụkwa na onye befa onye edowere ebe a bụkwa na onye Fulani onye nọ n'Enugwu a ka i wee maa na fa plan na ife na fa kpara nkata fa ọfụma
Jọji amarozi ife ọ ga-eme. Jọji wee sị oke ka ebido anyị wee kpee ikpe abalị 3 wee kwucha fa bịara okere ife a ga-eme fa na ego iwu ntị ka fa na ego onye ka fa na-atụ egwu. Anyị wee mesịa Jọji wee sị ka nye na a ga-ebi ikpe. Jọji gbakwa n'ọsọ ma lụọ kịta mụ na gị na-ekwu Jọji abịabeghị wee sị anyị n'ọtata ka a ga-ebi ikpe ma ọ bụ na ama abi mana nke a bụ okwu dị na kọtụ nọ iwu ka ọ bụ na ịma tinye ya ọnụ. Nke a ga ịbịa n'obodo a kpọrọ Naijiria enego ya anya eri mgbe Abiola mere ife o mesịrị ndị Yoruba bịa ọ ife ndị Yoruba mere maka iweta ndị agha ọnọọna bụ ife merenụ na ndị ọcha sị maka enye ndị a onye ga-achị olo 1998-99 Ekwueme ya na Nwahalafa fọm Prọfesọ Nwahalafa fọmụrụ PDP from G16 to G34 to PDP. Ndị Yoruba niile a na-ekwu gbakwa ọsọ gbafe obodo oyibo sị na a na-egbufa ndị Igbo nọ n'obodo a sị na afada anwụ anwụ. Amaara m onye dịka Alex Ekwueme, ama m onye dịka Nwala, ama m onye dịka Ndụbụisi Kano, amaara m onye dịka Kano Rafo Obioha. Ọfanwa bụ ndị na-eme ife na dekomba mana fa na-achụ anụ chụpụtara ya ndị mba ọzọ fanwel dịka Nzọgwụ si wee chọọ ịchọpụtara Ọbafemi Awolowo ka ọ bụrụ onye isi ala mgbe o mere ku asịkwa na ku bụ ndị Igbo mere. So mgbe fa mesiri ya ọ ya ka eji wee sị mba na-emego ndị Arafa chọrọ ka enyefe wee jee weta Obasanjo. Mgbe Obasanjo na-achị ndị nke ụmụnne anyị ndị South wee sị mba na ife bido mmewe nke bebefa nke wee bido mmewekwa ndị agha nọọna ọkwa ndị agha nọọna mere na ejinye Niger Delta Development Commission nyefa Ministry of Niger Delta bịanyefa ka oke ngwabụzianụ VP from VP mmadụ wee nwụrụ onye abụrụ onye isi. N'ife nna-achị kọrọ bụ na ndị mma ka esi azọ ndọrọ ndọrọ mana a na-enwe ndị ala obodo na-eweta ndị ike dike emetụ ya ndị okenye anọrọ ejirufa na-eme n'ife nchere ndị Igbo aka eme ana m ekwu ya ọtụtụ mgbe Kano na-eme osira dike nọ na ife a na-eme dike bụ na a na-abịa eweta anụ ike a ga-eji wee gbuo onye ọkụ maka ndị okenye nọ n'azụ na-eme ife a na-eme asị na ọ na-ekwukwa ọfụma mana ọnwa anyị na ya ma chụpụ ya ka mgbakwa gị ọzọ ndị a na-achụ efi na ndị nke agha ọnọ na ndị na-atọ Ogbunigwe n'Ugwu Awụsa o nwere onye anọghị n'obodo afọ na ọbụghara ya na ndị otu ha wepụtara fa na mgbe o wepụtara fa na ọsị echetara m mgbe o jere na Ọyọ steeti wee si na-egbuka ndị befa na ebe a na-achụ efi na-emetụsịkwara fa aka wee baa ya na ndị otu ya mara wasị ya wee je na ndị ọzọ eje ma mgbe ndị ha gwachara fa okwu fa ekwuru okwu ji ala okwu ekwere eri ndị e nyere fa ọ na ama mgbe a na-asị Jonathan na-asị ka anyị ga-esi anyị na ndị agha Ogbunigwe a ga-esi wee ndị Ogbunigwe a na-akpọ Boko Haram ya na onwe ya ndị ahụ si nọ ya ga-abụ dia negotiator in chief ya bụ onye na-anọchite anya fa ga-akwuchitere fa na ofe ekwu okwenye ya na fa bụ ewu na fa bụ ife mere kịtazi wee emegide ya egwu wee tụwa onye ndị ọzọ fa arapụ ofu ngwa ya na ọchịchị ya na onwe ya sịkwa na ọ bụrụ na ya ewu idi ha na baboon ya bụ adaka na enwe na ọbara fa ga-eju ebe niile 2011 o gbusi ndị mmadụ ma ndị kọpa asọkwa m ya bụ mana ife o kwuru sonyere ndị mmadụ ji wee mewe ife dị aga ọ bịa na 2015 a ọ gbasizia mba ike o nwezi ka ife si wee kwuo asịzi oke n'onwe inye ife na-ekwu bụ na ọ bụ nọ ndị ma ife fa mara na dike ọbụla ndị be anyị si na gbuo dike maka ọgụ ụlọ igbe isi ihe ike mere achọba dike so a gbara ife a mere na fa ji wee si fafụgo ebe ife na-aga anyị na Kano ndị otu anyị na Kano anyị fụkwa na Kano bụ nwa anyị bụ dike anyị wee si na anyị ga-eji nwayọọ ka Kano wee ghọta anyị aghọta ka na-aghọta agụkọ na anyị na ya na-ekwuzi tutu abịa mee ife afa mere onwekwara onye anyị gbakwụkwa n'okwu ka na-ekwu maka na anyị agbago akwụkwọ mgbe ife nke anyị gbara na African Human Rights Commission Court na Belgium anyị ka gbara ka nso mebe ofe ọnwa anyị gbara maka na anyị si na anyị ama arapụ ife Kano mana ndị na-achị anyị ịgwa gị eziokwu ma na-eme anyị ife arịrị na ifele ma ihe a ji ewute bụ ndị ntorobịa ndị dịka gị na-ayị obi na-eme ihe ha emegide ihe niile a na-eme ị naghị eme ya n'afọ ezinụlọ gị ị na-eme ya n'afọ Igbo ewezie ka ndị mba ọzọ ji bịazie ịwakpo
ndị Igbo akụrụ onye ọbụla na-asịsị ya mana ọ ndị Igbo ka a na-azọrọ ihe ha nke na-eme ndị na-eche efi na-egbu ewebeghị ndị be ha ma ndị eze ha pụtasị ka ewepụ afa ha ma ọ bụ ka emechie afa mana ndị nke Igbo ndị isi ma ndị ọha na eze pụtara emechaa nzukọ ihe kụziri bụ na ewezi ihe dị ka IPOB tupu ndị ọchịchị etiti ejezie n'ụlọ ikpe wee mee nke ekpe mere ihe ọ bụ ịgba ume kedu ka unu nwa na-eme ya na-achọ nke ndị Igbo a ka o sizi anụ n'ọkụ n'obi ugbu a iji fụ na ewezi ndị bụ ndị ezipụrụ ndị ọchịchị kwụ unu n'azụ ma ọ bụ kwụ ndị Igbo na-azọ nke ndị Igbo na-azụ eziokwu nwanne m nwoke ịfụ Chukwu na-eke mmadụ na ebe a nọ ebe a na-emegide mmadụ ọkwa sọsọ ife mee na anyị ka nọ na-eme ife anyị na-eme ọ bụrụ na dịka Chukwu si ke anyị ịma na anyị aka agbago ọsọ a niile onye ọbụla niile na-eme ya anya ka mụwa kịta ana m asị nwunye mma na-apụ si ya nnata n'abalị ịma na ị na-anụ di mpụkwa n'ụtụtụ ma anatara ịma na di ga-anọ ọzọ maka ama m ka esi eme n'obodo a ka ha si eme na ka ha si egbu mmadụ anyị dị njikere na nkwadobe na ife mee ome mana ya ma ji aghara mgbagbu na a ga-agbagbukwa gị ma ije ọgụ anyị ama ji ọgụ n'ọkwa na ife mee elu ife na-agba anyị ume bụ na ife anyị na-eme bụ maka ọdịmma Igbo na ile anya na ka ndị Amerịka si wee bi mgbe Martin Luther King Jr. bịa na ọ sị na ya ga na-agbagharị n'okporo na-ebe ka Nnamdi Kanu Malcolm X si mba na ya ga na-eme nke ya na ọna mana fana agbam ebe fana aga o nwere ife ngo Malcolm X bụ Luther si ya nwanne ifugo na nke anyị na-eje m wee kwenyere na ọ ga-eduga n'ụzọ a mana ebe anyị na-aga bụ ofu ebe ka anyị na-aga anyị ga-etinye isi anyị na-aga ebe anyị na-aga na anyị amakwe ife ndị a na-eme na fa ga na-eme ya so na ife nna akọwala ya nwanne m bụ na uche anyị ghọta ife niile a na-eme makwuoro ebere ndị a na-eme anyị maka mgbe ụfọdụ gị na ndị a sị na fa bụ ndị isi anyị ndị ndọrọ ndọrọ ọchị ya n'Igbo gị na fa zu ebe sọsọ gị na fa atọọlụ gị obi fa ịfara fa ka ndị ekere agbụ mana ọkwafa ji akafa ka onwe fa agbụ n'ime mmụọ egwu a na-atụfa anyị ka ife m ga-alụba ọzọ ka ife m ga-eme mana mụnwa ha bụ onye nkụzi oke ọchịchị adịbeghị m n'anya na obere nke m na-enweta na ezu ụmụ ana m amụkwari ka esi akọ ugbo na ịchụkwa m n'ọrụ maka na anyị mara onwe ka ọ ga-adịgbu achịọ gị n'ọrụ ịchụkwa m n'ọrụ mba je kọwa ugbo nna m nwere ana na vileji na n'ime obodo je kọwa ugbo mana ama ji maka ife ga-eme mmadụ anyị ama mma ife anyị kwesịrị ma anyị afụgo na onwere onye na-emere gị nwa ọbụla na-enwere onye na-anọchitere ya ọgụ ji aka ya agbara onwe ya ọgụ ọ bụrụ na nna ya ajụ gị sị na ọma agbara gị ọgụ ịfụ ama mgbe anyị dị obere mụ na nne m ochie bi ndị be anyị nọ n'ugwu Hausa nata nna m anọrọ nne m mana nne m ochie nọ amakwa ndị nne ochie na-enye aka mana o nwere ka oluzi mụnwa jiri aka m na-agbara nwa m ọgụ imetụ m aka mee gị nke ka nke